anything now that my typhoid my vein anything I see no bia can be na je go ko na mi bata I'm the best okay we can party asie ya no na I see na ya bia ko no ya wo nwe na okwata golu ni ozu ka anyị ji n'aka wee ma kpọku gị wo ezumezu orumele ya na Nkiruka afọ kwa ụtazị wa afọ kwa Nkiruka asiko bia na ike na ebo emekwa no salaka na ndị orumele eligo nke na ka ndị ọgbanje enu ala amenụ mmana n'ọnụ na abịakwa na anọkwa na adụ nli ka ọgbanje enu ala ka eme mmana n'ọnụ ya ka anyị eme wee sị ka emelie salaka aya salaka a na-eme mechelie ya ka o wetelie yi wetelie mbunye enu wetelie ezigbo di wetelie ezigbo ọmụmụ mee ka nwoke bụrụ ya n'anya nwaanyị abụrụ ya n'anya emechie ya salaka ndị otu ọgbanje ọnụ bụ ndị iyi ụwa na-eso okele oke so melie iwe dị mma iwe ọma ego niile o wetara o ji gbagharị wee mee unuwu mmụọ nye unuwu mmụọ nri ka unu kpọchielie nye akpụkpọ agụta ọnụ site n'iwe ọma dị ya n'obi ka unu mezuo ya unu ma ka o si dị ya n'obi meli na mmiri ka eji asịrị elulu nye ọdụ ọcha ka unu sacha anya gị were milichi ewu ntanya a sị ka ịsa anya sacha nwa ya wetere ya iwe ọbụla bụ iwe ọma o bu n'obi ọ na-ayọchie gị wuchie ahụ nweghị Kanụ Junior a sị ka ị bịakwa n'ike ọ na ngwugwu ya na ụmụ ụkpọka si ka inyelu nwa gị aka iwe ọbụla bụ aja aka iwe ọbụla na ọ ga-eketa oke dị mma emezie n'aba Chukwu na ọdịnala na ndị oriri a sị na ọ ga-elekwa ihe nụ ya kpọpụo gị nke mana eji nzukọ mara aka ọbụla malụ izu a nara akpụ ka ikiwe ọrụ nwa gị ezuola ebumnobi anaghị ka ọ na-ayọ ọrụ a na-ekwe edo ka o doro gị na ya na-iru ọma kpọrọ anya ya abụkwa n'iwe dị mma iwe dị mma ya na-akpụ ya iwu ụkwụ ya ọ ya eji ụkwụ iwe dị mma ọ ga n'ezi ka agụụ na-agụ ezi unu mezuola enyi ụkwụ na iji odo n'izu aka ajị iwe menye bịa egwu egbu onwe meke buru ọgọ n'ọgbọ edokwa onye aka nri aka n'ọjị ka anyị ji wee na-akpọku unu bụ ezumezu orimiri ya na Nkiruka ọrụchekwa anyị a sịkwa unu bịawakwanụ sịkwa unu bịa merie iwe ọma n'ọjị ka anyị ji na-awafu gị bụ orimiri chiewu ntanya a sị gị bịawakwanụ chile ọrụ orimiri Ibenna chile ọrụ orimiri ikwu nne chile ezumezu orimiri ndị iyi ụwa na agboro unu bịa taa ọjị a na ọjị na-eke iwe a na-ekwu okwu a na-eti kwụ n'atọ esi enye n'ọka anya ka eji ya ebi ọma anya bụ ahụ ka a na-ekwu okwu ka enye unu oke unu ọ na-abanye bụ Nkiruka ekwe na ọjị na ọjị green ezuo na ewu ọma ọ na-ayọ na-enye ya bụ mmanya ọ na-enye unu ndị ichie obodo ka unu ṅụọ mmiri ya dị ike wee kwafuo ya ebe dị ike na ndụ
Anya usala aka ndị ọgba nje elu ala anya ka ọ na-eme ihe ka ahịa azụ ọkwana nwoke ga-abụ ya n'anya nwaanyị ya na-abụ ya n'anya ahụ ya wefulie ndị akụrụ anya ka ọ na-eme uru si na ka ọ na-eme uru ka unu ya enye ọ na-enye uru ka unu ya enye osi n'iru iwe ọma kamli ake iwe ọma zutere iwe ọma zutere ọ ka a na-eme ndị uji bikeli n'otu unu ka ọ na-eme ọbịa igbo egbu onwe nọọ iwe ụtọ unu na-atọ ụtọ n'ụtọ ka atọtọta ihe nọọ iwe ụtọ ka ọ na-eme unu na-atọ ụtọ atọ ụtọ na-eketa ọnụ ụlọ ka ọ na-atọ unu mgbochi enyi anyị si na ụtọ unu na-atọ ụtọ ụtọ na-atọtọta ihe unu ga-atọ ụtọ nke ọ ya iwe ọma maọbụ iwe ọma mere elu anyị sitere ekwu ka ọ ga-adoli anyị anyị si gị nweta anya ya agọzi nwa ya n'ọka ekwu ka ọ ga-adọ otu ụlọ ọbụla